nwee group ị nọ na etinye ya ịma na anyị bụ ndị ojii adagwa onwe anyị eziokwu and all the very bad 85% of ndị nọ na social media abụla ezigbo mmadụ mana fa na-egosi gị fa na project na fa bụ ezigbo mmadụ na social media and ekirisigo m ndị nọ na social media wee mana ife na-eme na social media bụ eye service onye bịa na social media o gosi gị the only part ọ chọ ka ịfụ ka ị wee kpụ ya ezigbo mmadụ ọ ife ndị mmadụ na-eme na social media nsị gị na 95% of people nọ na social media abụrụ ezigbo mmadụ 95% ma ndị na-eme video ma ndị na-akọment abịa na side nke ndị na-eme video fa na-aka egosi the side fa mere ezigbo ife onye nye mmadụ ego ome onye a video post na Facebook onye mee ife dị mma o post na Facebook ụfọdụ chọrọ ime something fa burugoro ụzọ gbanye kamera wee video goro onwe fa mee ya nke bụ na ị ga-afụ mmadụ na bịa dịka otu ọnụ nọkọta na be m mmadụ agbanye video a na-evidio ọgado were Bible sekpuru a na kpee ekpere mejọ omee n'afọ na video onwe ya post na Facebook ị na-ajụ for what eche ma your connection your communication your this thing with God kwesịrị ịbụ private something ọ bụrụ ife kwesịrị ime people open ka ama na ị na-ekpe ekpere na be gị aghọtara m otu ọnụ nọgịda if I want to talk to God I will first of all video myself while talking to God and show to you why whatever mụ na God na-eme m ife dị arụ mụ na ya ọ bụrụ ife dị arụ mụ na gị kwesịrị ọ dị mma mgbe m nọ na fasting gee m ntị na ifu na asị Christian ịbụ ịnọ na fasting mmadụ ekwesị ọ dị mma na ị nọ na fasting ife dị arụ gị na Chukwu connection gị na Chukwu ọ bụrụ human beings but ife niile a na-emezi ya public ihe afụtori eze na mmadụ ga-egonye nwanne ya n'afọ akwa o mee nwanne ya n'afọ vidio post na Facebook nwanne gị n'afọ mmadụ egonye mpa mụtarụ gị moto ime vidio ebe ị na-ebunye mpa gị moto post na Facebook so ekirichego ma aghụghọ dị ebe niile enwere ụzọ dịka ife niile bụ as in fake life dị too much otu ihe nọkịta your own father mụtarụ gị your own mother mụtarụ gị ibutere ya iburu moto na village butu akpa rice a na-ebutuchi ya a na-eme gị vidio ebe ị na-ebunye your mother akpa rice ọbabis ọma mother ka ị ebunye nke a bụ your mother your father ime vidio post na Facebook a na-eke rice na ana Igbo every year e post to be na Facebook for one day unu dat ife na-ekwu just to save the widows abịa to be one day bịa mee vidio bịa post wee ka ife na-eke akpa rice na ana Igbo mana a na-eme ya a ga-emekwa ya n'isi ekwe ndị widows a na-ekefe akpa rice mana jenube m weta esi ka m je post wee ka e wee fụ na agbara nze ka ndị mmadụ akpa rice na Igbo the 5 Igbo state asọrọ ngị na ọsọrọ Anambra ma ọ na Enugu ma ọ na Abịa no the 5 Igbo state yes a na-eme vidio mgbe a na-eke dị akpa rice enwecha m vidio n'ime na mmadụ post and agwakwa mata unu na-eme the vidio esetakwara m iru mma mmadụ ma ọ bụ mpa mmadụ na ị na-achọ ibunye mpa mmadụ akpa rice ije mee iru ya vidio ọ bụrụ ịchọ ebe vidio mgbe ị na-eke ya bido from ebe a nwafa gbada down ọ bụrụ ịpụta ịkpọ mmadụ kamera n'iru because ichi ibunye 2 pentos of rice ichi imegoda vidio bido from ebe a dị woman gbada atịsị onwere anyị ga-ama onye enwecha m ya na-epost ya this charity a na-ekwekwa na-eme na social media mụ na asa dị mma nwe osu nọ na UK ngwa gị ife ikego na ana Igbo the videos the reason ji wee nwee the videos bụ na ọ ya bụ mgbasa na imbesir ga-achọ ka mụ na ya maa argument ya pụtasịa ka anyị gosibe the videos gbara ada post ya but waja ụtụtụ ọma but ife ndị be anyị na-emezi tata bụ nke ọ bụla onye chọrọ ime abịa na Facebook mmadụ ga-esoda tinye kamera na-amanyezi aka na akpa eweta ego onye gị kamera ebuo ya mmadụ megidekwa ruo n'ebe ụmụnne ya na ụmụnne gị ebigo why emere ara ege m ntị ka ngwa akwifu ife bụ jealousy akwifu ndị aga bụ na a na-ekwu okwu asị because you have lived in abroad or you live in Germany that thing bụ jealousy ka ọ bụ ebi m abroad ka gịnị mee nwanne asị nga ebi na abroad
Germany, Germany be a free country. You can come. I'm not stopping anybody from coming to Europe. I'm not stopping anybody from coming to Europe. The only thing I keep on telling you, why coming to Europe? Know that you cannot be a billionaire. And then no for a pastor because now offer anti but Joanna can if I walk of an this man no dey comment akita unene ekita pastor na dem akwa okofa ji mgboro na mba akwa agba ndị mmadụ okwu this onye akita ji Bible agba ndị mmadụ okwu all the same thing ko there is no different. There's no difference between a pastor na prophet evangelist. They are all the same thing. And what one single thing no DJ. Open you hate Dibia, you hate pastor, you hate evangelist, you hate father. They are doing the same thing. They are just doing the same thing. And when a single thing no DJ, these people name. Ndum be gbadi oto suwede aka go mun bi ko okwu mbele to okwu mmanu unu we ifuru fada in fact kan na agba afa ifuru ebube monso enwe ife di ise ebube monso na akwa ogo enwe ife di iche ebube monso akibe ebube monso ka nwe onu akene ebe nwere uko onu mojiko gini enwe ife di iche na akwa ogo because ndị niile na-eje na nke ebube monso 95% of them were problem. That's why they are going there. Ndị na-abịa na nke akwa ọkọ 95% of them were problem. That's why they are going there. Eziokwu ka ọbas. Genti. Abịago m n'iru akwụ wee mana sọsọ ife ndị mmadụ na-egosi mfe ọ gbara fa bụ ezigbo mmadụ. Onye nke abịa ome ezigbo mmadụ. Onye nke abịa ome ezigbo mmadụ. Onye nke abịa ome ezigbo mmadụ. I don't do that. Ụmụ nwaanyị na-abịa nyere aka na the same ụmụ nwaanyị yes na the same agbara nze media na America. Ito nobody bua. Fe make video so many times. Can them send the Adam sim post the video. So na mama post. Na mbe post the video mbasa mama to mama challenge. They need me ego mama tupu post the video. Nkasi na bro the same. Gini di iche. Obi gini di iche. Can you tell me the difference between akwa okoro ebe monso? Obi kamana get by ka nkata. Otutu aba icho ka this no together. What the difference between akwa okoro ebe monso? What the difference? Igbacha the difference between akwa okoro na ebube monso. Egwam na ife dịka na Australia, Germany, Switzerland, UK, Sweden, Norway, Finland. Egwam ndị dịka akwa ọkọ na ndị dịka ebube monso. This country is mentioned okita. Gịnị ka fa na contribute na the society with ife gbasara ife mmụọ a na-eme. If Rosie Muta owns the China, nobody do not come after Benny, Moana, because of Madame Basaga. Obi, Achon Kabam, Guinea Ditch, again came with Monso Meguru. Na Nibo, a walk on Abe na Nibo. Achon Kabam, if you be Monso Mego na Nibo, a walk on Abe na Nibo. But Abra Nibo, Nana Fana Bunda number. What if you be Monso Mego na number 8? A walk on Abe na number 8. I venture Kabam. Sim no ife akita ka ebe monso mego na number 8 akwa ọka emebere ya ma ọnụ ka akwa ọkọ mego ebe monso emebere ya achọ nke ide ịmana ọ na-abụ unu puta unu ada awọta ife ọ na-abụ akụtu ụlọ ndị Igbo na Lagos steeti unu na-eti mkpu a na-akụtu ụlọ ndị Igbo ife a na-eme ndị Igbo akụtu ụlọ ndị Igbo na Enugu steeti unu emechi ọnụ akụtu ụlọ ndị Igbo na Anambra steeti unu emechi ọnụ mana akụtu na Lagos steeti unu etibe mkpu. Akwa ọkọ ada eme tradition. If you go obi if you dey go shine enwere ife ma. Akwa ọkọ ada eme tradition, akwa ọkọ na agwa ọgwụ. Ọgwụ dị iche from tradition. So for go you say if you dey go shine in the ignorance of your comment. Akwa ọkọ ada eme tradition. Akwa ọkọ bụ ọgwụ ka ọ na-agwọ. So for go and say hey ụmụazị obi nke a gosi na ịma adị ịghọta adị ebe nsi abịa ka Obila baba ewe niwe nwanne ewe niwe comment ire kita gosiri what are the even emen Gamonti oburu na this thing the big genti ka ngwa gị oburu na akwa ọkọfa gburu mmadụ faji mmadụ agba ọgwụ faji ọbara mmadụ agba ọgwụ soro eweta evidence na faji ọbara mmadụ agba ọgwụ ọmụ bụ gọvanọ ga stop ịtụfa nga ọ bụrụ kịta na-eje court a sentence ebe na a ga-egbufe egbu ọ bụ aba gbara nze ga stop na megbu akwa ọka eke ichi na onye eze Jizọs the answer is no.
but no na ọ bụ na ị gere ife Prọfesọ Charles Chukwuma Soludo kwuru n'ọba ịma na datin unu na-eche na akwa ọkọ me abụrụ dị reason eji wee kpụrụ ya Soludo kwuru okwu n'ọba ịnụrụ ife okwu mgbe ndị mmadụ na ya biko ya napụ akwa ọkọ ọ sị ma ọ bụrụ na akwa ọkọ fa na onwe fa ga-ekwetagodi na fa rụrụ ọjọbọ amami na ọdịfa na akọ ọ bụrụ na ị gere ntị da vidio Soludo me because evidence abụ for now evidence nji n'aka bụ da vidio Soludo me n'ọba da vidio nji bụ evidence ife Soludo me kwu n'ọba Soludo enwere ike drop that statement ma ọ bụrụ na afụrụ arụ paatị mmadụ na ba akwa ọkọfa ma ọ na afụrụ ọbara mmadụ na ba akwa ọkọfa Soludo will not drop that statement. In order, Soludo will not ime that thing ome. And when I say how many times have you attended the court case? So see you I have always been seeing your comment. Get can you get advice in as a kind of word, not even advice. As a young man, able. I was not the muddy because I can find them with different opinion. I was not the muddy because again I found a different opinion. So no G can I win one in. It is stupid. You be a fool. You don't know anything. So no G can I call that in not the whole world. And the more meaning. Can we not be in a page that do? And we make it broke because is it affecting my skin? No. But all for your own good. Now again, I'm mad with a different opinion. I'm not again on your enemy. I didn't just oka. I didn't make you oka. But people know here, but oka. And I'm not angry with them. How can I be angry with you because you need a joke? Or make no sense to me? And not stop from eating even name. But some of you that you know where mad you because again you are if you want to get your this is madness. This is pure madness. As a young man, desist from it. Mba before ejide akwa ọkọ. Ndị niile fa na akwa ọkọ na anụkọ bụ Christian throughout. Akwa ọkọ na-eme give away Christians. Ọ na-enyere ndị mmadụ aka Christians enwebere anybody reject ego akwa ọkọ to the best of my knowledge. Si na ego abụ ego native doctor. Even Gozie Okeke na-eti egwu. Gozie Okeke na-eti egwu akwa ifuru. Ebe aka na wee mana unu bụ pufu akwa. Gozie Okeke na-eti egwu akwa ọkọ na-agbu egwu. Obukocha ego wee bịa na Facebook wee sị na unu dị poor and na unu ga-anwụ na poor. O siri nso mgbe akwa ọkọ na-abụ ego na unu chọka ọsịa origos fire origo na onwe ike echi akwa ọkọ eje ọkụ mmụọ eje n'igwe unu nwe eje ọkụ mmụọ o Gozie Okeke kwuru ya onye ụka ka ọ bụ o so na ndị bụ ụka n'isi Gozie Okeke akwa ọkọ bọrọ ihe ego ọgụchakọ ọdị ego tii na aba wee mee vidio wee sị na ịdị pọ na onye ma eji ekwugheri ọ bụrụ nwa o Gozie Okeke kedu afọ nwoke ma na-eje Zion kedu afọ dis King J Agụgbọọra ka ọ gịnị King J Agụgbọọra na-akparị ndị dibịa na-akparị ndị eze nwaanyị na-ekwu ife niile ọ na-ekwu ego kọọ ya o buru datị na ọ na-ele gbaja na nke akwa ọkọ n'osef na akwa ọkọ ịtọ na-awụnye elu o richa dị nne mana nke akwa ọkọ ajụjụ m chọrọ ịjụ gị nri Agụgbọọra dị na nke akwa ọkọ akwa efi eji wee chụ aja ka o riri akwa ọkọ ọka eji wee dọtịchi ụwa akwa ya ka o riri akwa eburu enyere ndị mmụọ akwa ya ka King J Agụgbọọra gwụ okwuchekwa nke afọ burukwa Bible n'aka mana ọ dị same person na-agwa gị gị chefuo ndị dibịa gị chefuo nke dị otu a o ruo mgbe ego kọrọ ya ọ lesịrị akwa ọkọ ife afọ ọ na-ele ọ lesịrị ya JCM ọ lesịrị orumosu ndị dibịa niile ya na akwa ọkọ mana ọ dị same person na-akọndem ndị dibịa na ndị eze nwaanyị data the same person ji ụkwụ ya na-abụ jee na be dibịa ọ bụrụkwa na ị na-ele something dibịa begoro ya na chọpụ go ị nwere enwe ife dị iche na ị nọ na chọpụ gị mmadụ abịa na chọpụ igoro ibe n'ọgwụ a ji aka gị kwadocha jebe na aba akwa ọkụ ịma na akwa ọkọ gwa gị na ọ bụ ọgwụ karịa ọgwụ ọgwụrụ ọbara ọra ka onye kpọrọ onwe onye ụka ji aka akụchara ike jee na aba akwa ọkọ kụwa aka geeti eme ya ụzọ bata na akwa ọkụ ịtọ na-amanye elu o richa dị ma nni unu furu the video ọ bụrụ unu furu the video unu pretend na you all saw the video ya King J Agụgbọọra the same person na-asị ndị dibịa mere nka ndị nke mere nka the same person mgbe fụrụ that video nsị ọka hypocrite ndị ojii dị so ndị ojii hypocrite fadụ like this na nchekwa ma this guy ọ bụrụ na this guy chọrọ ime this thing eche ma ọ ka mere amịrị jem editing nke ime this thing with impunity o gosi na the poor ones will die poor
because e use go brain unu o nwere ụdị akwụfuru ndị big man. Okay, ka nye ka advice ka ndị ọga ajụna Odumeje na-emefu ụka ọ dị gị ka ijere Afrịka Flavour na-eti egwu ọ dị ka ọ na-afụ Odumeje asị pastọ ọ na-afụ Odumeje asị guy man. Ibu na Obi Kubana nwee mgbe ọ tụkwasịrị Odumeje aka n'isi na-eme Odumeje deliverance otu a Odumeje wee chetara na nọ na public na kamera na-eme Obi Kubana aka so gosi na Obi Kubana na-afụ Odumeje asị normal person. Even Pastor Jerry eze nke na-eme vidio n'otu Obi Kubana na-afịa asị guy man na-aghọsụrụrụ onwe ya unu nwa dị pọ even after these people they have spirit in them all these big men na far like normal people all the cat eze n'ugbo mgbe ọ bụ na ọ bata ma ndị bishop ma ndị fara ndị katrik ma ndị agrịkal onye ọbụla abịa tụsa ọ na-ekefe ego iche na ata eze n'ugbo na afọ these people asị ndị fana chukwu dịla mma iche na ata eze n'ugbo na afọ ozi bishop na ndị fara ka ndị fana chukwu dịla mma ọgụ na afịa ọgụ nwa na afịa and all sign of poverty enwere ego ọ bụ ife a na-akpọ poverty of the mind. Ị ga-afụ ebilonia mana ọ dị poor na mind ọ ife na-enye unu nsogbu so na nsị na ị dị poor abụrụ na ị nwere physical cash the poverty of the mind ọ na-afụ from our gods. Soro udo na onwe ya na-achụgharị ndị dibịa mana ndị udo ga-achị ụfọdụ na-eyi mbere agagharị n'onu ụfọdụ eyigacha ife niile n'onu wee nọrụ soro udo na-akụ soro udo na-akụ. Ọ bụrụ na akwa ọkọfa na afụrụ ebefa ji ọbara mmadụ agwọ ọgwụ mma eso na ndị ga-eji okwute tugbu akwa ọgụ. Ọ bụrụ na onye eze Jizọs na ite niile dị na bịa na ọgwụ dị ya ma ọ bụ arụ mmadụ dị na ya ọbara mmadụ mma eso na ndị ga-eji okwute tugbu fa maka na onye ọbụla gburu onye aka ya na ọcha ma na free igbu onye aka ya na ọcha the same thing with eke hit adịghị enwere usoro udo iwe na ọkpụrụ fa because mụa mbere gọvanọ of a state 100% aka m akpụrụ gọvanọ nso ụwa ọ bụ na mbe gọvanọ otu gọm aka akpụrụ ndị anyị na-esins mana fa aka apụtajugo adị mma akpụrụkwu ma ndị fada mana fa ga-apụta because ọ nwere ifefa na-ekwu na-ata m anya arụ mana ọ bụzi nke iji dezi fa unu a na-afụ na akwa ọka na-akọsụ oke akwa ọka na-akọsụ kidnapa because o nwere ego bụrụ ebilonia ekehit oji ego so ekehit sokwa na ndị na-eme kidnapa ekehit jọrọ ibe ego ọ chọrọ ịgba 100 naira nwadochara amata a na-eji traktọ adopt ofu 100 naira from nke ọzọ tupu o wee bụọ mmadụ ekehit sokwa na ndị kidnapa ka ọ bụ onye eze Jizọs anya mara ma pastọ ka ọ bụ fada ọ gwara ya na ọ na-ala lọ na-afụ baịbụl na-afụ mkpọrọgwụ nyere m eminiti ka m bịa eminiti onye ọbụla na-apịl ọf ka ọ na-ara ibi enu ka ngwa ụlọ eziokwu ịmana ọnwụ nsogbu anyị na-enwe asị ndị ojii nsogbu anyị na-enwe asị ndị ojii bụ na ya dala ka ikwu eziokwu enwere anybody nọ na soshal midia tata gasị na mụ agbara nze emeghị ya aja ife so ndị gbara agbara nze asị bụ their own opinion na ọ bụrụ na ọ nwere ife mmerụfa ị na-aghọta ọ bụ na igbo iyi nwụ na afet mmadụ Bola Ahmed Tinubu amabụ president of Nigeria maka onwere ụdị iyi a na-akpa akpa na-akpọrọ dị man ọ bụkwa na ekpere dị too powerful ka unu si ekwu Tinubu ekwesịrị ịchị Nigeria ụmụaka na-ekpe ekpere ụmụaka na-awụ arụ n'afa n'afa na-akwatụbeghị iko before na-ekpe ekpere ka Tinubu ghara ịchị ka Peter Obi chia ndị pastọ na-ekpe ndị dibịa na-achụ aja ka Tinubu ghara ịbade at the end of the day ngwa unu si unu ife sọkwa unu mere na Tinubu ga-abade tata kedu onye na-achị mụ na gị ọ Bola Ahmed Tinubu so ị na-akọwarụ m na all the pastors niile nọ na Nigeria cannot come together kpee ekpere ka Tinubu ghara ịchị Nigeria so the ekpere stop nwụrụ Tinubu ịchị Nigeria ma ndị dibịa niile nọ na Nigeria ọgwụ fa na-agwọ astọpụ nwụrụ Tinubu ịchị Nigeria yet Tinubu na-achị Nigeria then mmadụ pụtazịa ọchọ ka m tụọ pastọ egwu ma ọ ka mụ ebe agbara nze ka m tụọ dibịa egwu mana Tinubu na-achị mụ na gị ọ bụrụ anyị fụrụ ekpere niile ma pastọ si na chi o ma pastọ ndị Igbo ma ndị na-achụ aja na mmiri o ka Tinubu ghara ịchị ka Peter Obi chia at the end of the day ngwa unu zuzucha na Tinubu ga-achị because na Tinubu nwere the force to be the president at the end of the day ka onye na-achị Tinubu
mgbe ọ banyere ọfụ na it's not my president mgbe unu kwuo esisi moto onye ọbụla emechi ọnụ kịta enwee ka na-akọzi ụda aka any form ọ bụla enye gị na any office ịba sị gị who is the current president of Nigeria ka ihe esi wee kwuo ya with capital letter President Bola Ahmed Tinubu ikwucha sef isue stamp with ofu ọnụ ba iya is not your president obezokwu ka ọbasị so onwe ife menwurie so enwe ife menwurie ndị kidnapper na-eburu fada baa n'ime ọfịa demand ya na nsọ n'ọkwụwa fe eburu dibia baa n'ime ọfịa demand ya na nsọ n'ọkwụwa onye nwa na-eji UO ji wee wepụta bulletproof ka ifu GUO ọ ga-adịrị ya na mma hai awichi na mma fu GUO ka nyipụ akwa m tọọ na ka ọ rigoro ya wee gafee a very decent and a very nice man ka ọ bụ ọfa ndị pastọ na-eke unu olive oil stika ka GUO mana ọ bụrụ stika na olive oil ga-asọlve this problem n'ọka obi unu moto ga-abụ na unu na ọ na ya balance ya ndị ara na-enwe na na windo na-eferefa bye unu na-anadị ụgbọ nnadị and you people cannot appreciate him. You people cannot appreciate him. Ị nwere ego ibu ụgbọelu o bupụtara unu moto kama unu ga-ekene GUO anụmanụ ga-enye gị stika sị gị nwa di ya na moto gị mana moto nke ya nwa bụ bulletproof onye anụmanụ dị ka gị stiki mmadụ nye gị olive oil sị gị wụọ na moto mana moto nke ya nwa bụ bulletproof. Apostle Johnson Suleman a chọrọ igbu ya gbuo ndị polisi 7 gbuo nwa na-esiri ya nri egburu onye nwa egburu nwunye ya egburu ụmụ ya kedu ife bulletproof ka and odo na that bulletproof ka nwere ike ọ bụrụ ndị Germany rụrụ ya onwe ike ọ bụrụ ndị UK rụrụ ya onwe ike ọ bụrụ ndị China rụrụ ya ndị na-ada eje ụka na moto onye kpọrọ onwe ya man of God nọ n'ime ya a na-agbasi egbe osota ọrụ so nwa na-esiri ya nri bụ anụmanụ ọgbọbatara dị nwa na dị moto nwa fesoro ndị polisi nọrụ ewegbo ndị polisi agbụkwụrọ mmadụ so ekwesịrị igonye ndị polisi bulletproof ka mana ya nwere onwe ya sị man of God kwatakwa na Jizọs na-esevu ya Baịbụl na-esevu stika na-esevu mana o buru bulletproof ka nọ n'ime a na-agbazi egbe na kai ya na nwunye na agba nkata na enefa fasuzu arịcha afọ apụọ then tomorrow chọ ka m bịa tụwa ndị dị otu egwu maka spirit akwụya ajụ ka m na-ajụ n'unu ịmana agbara m unu nkịtị feberanda ka m mụrụ na erizin wee mana m fụrụ unu ka na-apụ a and okay ka m pịasịa gị kii kịta ọ bụrụ ị na-erizin ọfụma ka ịghọta ebe m si abịa kirie ụmụnna anyị nọ na social media edifend Christianity the same people ga-eje were video another pastor ma ọ bụ another nwaanyị na-eme fada bịa mee na-amụ the woman na-amụ na-egere ife ị na-eme but the pastor fa na-edifend na-eme the same thing but they will not condemn that one mana fa ya condemn another pastor na-emekwa the same thing o Chineke nna hai Chukwu okike ndị eri atụ egwu ọma amasị echeta obi esi ike dị nwaanyị ajado mechiri ọdụm ọnụ n'ọnụ ofu onye na-akpụ ofu ugboro ịza ya ugboro 7 mee ka ndị ojii nwee ife na anyị na-akpụ ọ dịla anwụọna ndị dị ndụ acha enwe ife Junior Pope anwụọna ndị dị ndụ acha enwe ife Mr. Ibu anwụọna ndị dị ndụ acha enwe ife Amaechi mmụọ na-agụ anwụọna ndị chọrọ ịdị ndụ amụ ya acha enwe ife okemgbe unu ga-ama ife. When will you people start reasoning? Nnọkọta otu nnọkọta bịa na-ewere gị iwe because of your comment. Why? Idegode kita agbaranze you will die tomorrow. I will not be angry. Idegode agbaranze your father is an idiot. I will not be angry. Why would I be angry? Why should I be angry? Na amụ n'ime Nigeria bụ afọ nkacha wee ka n'ụwa. Ejem China mgbe ụwa ka nọ n'isi. Achị m ne ka m n'aka chịrịsị pass m n'aka wee je China. Ebe nsi wee je China bụ Bangkok, Thailand. Eji m Asia. Onwe ụgbọelu a na-akpọ Asia. Ya ka m ji wee je China. Na Bangkok airport, Suvarnabhumi International Embassy. What is Suvarnabhumi? Get that Suvarnabhumi. What didn't cost Suvarnabhumi? Because when we get them off airport at Bangkok, what didn't cost Suvarnabhumi? Get that airport in the Thailand. Ejilem airport ndị mmadụ bacha ana-ajụ eru wo bichi kweso. Before ana alapụ na nsụbaga afam. Mgbe gbabatazie wee jebe. Because na Nigerian passport. Ejem Malaysia. Ụgbọelu nju eje Malaysia bụ Qatar Airways, 5-star airline. Ụgbọ amara una ịbago ụgbọelu. Ịbago Qatar Airways, 5-star airline na eke ọ na-ala. Ntị anụ. Anyị fenyi from Murtala Mohammed daa na Doha, Qatar. Inwere ka ụgbọelu na-ada. From one of the best airport anywhere in the world. Ịbata na airport moto park sia, moto na-erecha billions park cha. Mmadụ niile na-aba. Ndị nne ji Nigerian passport anya na one side ka ụmụ anụmanụ. Ndị nne bacha ndị immigration esi ụta tụpụrụ ahụ. Ndị ji Nigerian passport a na-abịa ibi tụpụrụ ebe. Why did you come to Malaysia?
I came to buy something in Malaysia. What do you want to buy? Electronics gadget, laptop, go. Imacha, the fire ye just study. Eba na elediti. Ego na eri. Ana ajwa mana other countries ala bu fafaba. So often tago na amu na Nigeria akadiga ni insult igi anyim. My friend the money no ugbo enu na akari nkata ebunari ya from airport. From airport ka no weto no ebuna. Mbata Malaysia akwụkwọ m nwa na-ezu yari. Enwe ife a na-akpọ overstay. Akwụ m ụgwọ overstay. Na mode. So ebudo na sị na mmadụ afọ be ata na m afọ. Waja bi na Ghana eme enjoy. Mgbe nje Ghana, alarụ non-completed building aside Tudu. Alarụ na non-completed building na Ghana. Ogo building the side of ya ka m ji abịa mgbe ndị wayo gwu m. Achọ m ihe na Nigeria mgba. Nje non-completed building je na alarụ. Nta ọkaton na ndị nere ana. Ife ya na bụ nkwe na ọ bụ ụmụ amụsụ dị ife. Egwu na-atụ mbụ ọ bụrụ na akpọtara mmadụ bịara ebo non-completed building na mgbe ka nọ ebe ndị polisi bịa ma ọ nwe ndị ori bịara ebe ma ọ nwe something mebugoro ebe ndị polisi jide m non-completed building na Ghana. Kedu ebe m mebido wee kọwaba ndụ m? Maka ụfọdụ n'ime na-asị you have not seen anything. Ịlalụrụ non-completed building na foreign land. Waja nọ na Ghana biri like a king na-eme enjoy. Mụ aja Ghana na non-completed building. I will call men of God. You choose only because I'm a man of God. You boo only. Oh, five men of God. I'm a man of devil. Like also you bag on. I should not call men of God. I will call them. I will call. Oh, must be yourself. Oh, must make it. Mbaba for nigga about you issue. Oh, must be work back. Mbaba for nigga about you issue. Except the commanding motherfucker. Okay, I can't go the way when I let the food. Go on another river. Ebere chukwu gwa deri fa kita gwa ma afa pastor gị ka m gbabia ma ba afa fada gị achọ nke iwe wezie gị na gwa ma afa ụka afa ị na-eje kita gwa m onye dị in charge n'ụlọ ụka gị ka m gba afa the person ka iwe wee gị achọ nke iwe wee gị unu echere mesoro na ndị na-agba afa mmadụ gị akwa ndị ekwu m na-agba afa gị ọ bụrụ ma agbara afa dị ma dị happy agba m afa Tinubu mmadụ na onye ọ bụrụ only person ga-abịa ngwa ejide m na Germany kpọnata m na Nigeria bịa tụọ m na nga agba m afịa ha ndụ bụ isi ụtụtụ ọma Tinubu bụ the only person nwee power ịbịa jide m na Germany ebe a nnọkịta kpọnata m na Nigeria tii m na nga and o nwere ife ọ ga-eme mkpa afịa kwuo okwu ọ bụrụzie mama person the only person nwere power otu a kịta Nigeria dị ịbịa jide m ihe a kịta a na-ekwu okwu kpọnata m Nigeria tụọ m na nga na Nigeria bụ Bola Ahmed Tinubu sọsịa enwee gọvanọ nọ na Nigeria ga-ejide m bịa jide m na Germany ebe enwee gọvanọ nọ na Nigeria enwere senator nọ na Nigeria enwere pastor nọ na Nigeria enwere bishop nọ na Nigeria ya emenwe so onye ga-emenwe bụ Bola Ahmed Tinubu the president of Nigeria and ọ bụrụkwa na ọ ga-adị very easy ime o dịka anyị agba ya with ndị Germany ọ na ịmara at the end of the day ndị Germany ga-asị agbara ezo enwe ezigbo uru ịbara anyị n'obodo a na-afọ anyị gbara ero mmanụ jebegodi gbadabagodi gị ọ bụrụ ọ pastor gịnị gba pastor ya bụ abụ ọrụ ya eji na polisi kpụrụ m njọ pastor gị okwu ya eji na polisi kpụrụ m ya bụ ama ọnụ because ọ were polisi kpụrụ m enwere m mpe nwere m mma nobody will bail me your pastor were polisi kpụrụ m enwere ga-agba ata m mma nọ na nga lekacha na nga enwe m mpe enwe m mma enwe m ọnụ ga-ekwuru m mana m na-ekwu eziokwu I will say the truth unu dị happy na eji akwa ọkọ maka na ọ na-eme dibịa gịnị ka akwa ọkọ mee can you type it yes no if I ka akwa ọkọ committee o ji were na nga ruo taa no if I ka eke hit me ka sị m ụzọ nka na aba man of God so abụrụ man of God ka ọ dị nwa dị na nwe Bible jee ka nweta na Bible m ka anyị gụọ Bible jee ka m bịa kuna nwa dị na nwe Bible una mara nwe Bible ọfụ ụkwa m hey where can there be Bible ma una mara na nwe Bible ay ọ bụrụ na aka bịa nkịta taga m esi na-achọ Bible ebe ntọgbọ Bible ọ bụrụ na aka bịa nkịta ma ebe ntọgbọ Bible mo hey enwekwa aka ife adị ebe ntọgbọzi Bible ma cheru ịmakwa maazị ebe ntọgbọ Bible onwe ka ataki si ebe kịta ma ebe ntọgbọ Bible
attack is back time. I'm not about my Bible. Bible made you fire back. Holy Ghost fire. The mighty name of Jesus, everlasting King of Kings, the omnipotent, omniscience God. I call upon you to fight this battle for me. My junior brother Bay Night in a Catholic church. Catholic church, my junior brother Bay Night in a Catholic church, if you don't know. My junior brother Bay Night in a Catholic church. My friend, the father in Australia. Onye told my father, my auntie, Umuana reverend sisters. And what? So, Kimwana, is from a very strong Catholic home. You cannot marry my sister. Oh, you know, because I Catholic church. You cannot marry my sister. My family, I'm my work at Amanagin. If you get Amanagin, if you know my sister. Obuna eburo Catholic, my family among. You amaro. No say gonna ibia no my sister, no no. Obuna eburo Catholic na my family among. Imo so bro Catholic. Ki we man I rule na Christianity. No basa. Oh Catholic I na je we gu my grandmother na ago. Onye my mom to be Reverend Father, Holy Ghost Father. Mane tukuru man na we gbokocha. Wherever, in Europe, no cardinal by Aburuf. I don't have problem with Christianity as a body, but I have a problem with the Nigerian pastors and everything. The Bible is not the problem. I never say Bible is the problem. But Nigerian pastors, reverend and evangelists, they are the problem. Chapter 5 are gonna Bible. Father, go back. Okay. Can you do and to be such a case that I have as a pastor. You know, US in the BC. I don't think you were responsible beside you. I want to be big. Can if a Bible says, see me waking now, waking now, quick come age never. Uchoke woman. Can if a Bible says, age the waking now, quick. If a Bible says, him ever. If one of them, the Bible says, him ever. Unnever, Koran, you. And a Koran says, Wanka, a Koran says, Manka. Unamanka Bible. Come can the pastor there kwa gunia. Agum Bible go to your ejem catechism. Onye cousin catechism body Ezekiel. Afa father mumba for Reverend Father JJC akonne chidaka jidofo. Onye ha me ka obu. Onye bu my father mba. Onye cousin catechism bo body Ezekiel. E mo se na ya negede giru forehead. Imi Bible sisi me weke na akwa iko. Ajom ku nzam. So butu one. Problem I need face is physical problem from our government. Problem in a face physical problem. Can they face physical problem? Napping love corner even video and hang. I will ban the topic of the day. I can't remember the topic of the day. I can just now water ground. If Bible says man waken up who can answer this question? If a Bible says Who na ama Bible unu na ebunaka o. Nwanne unu ama Bible unu na ebunaka. Ndị pastor ta agwara ga-ebe ya kwụfa title na offering. Father agaba n'ime Bible jekwa gị ya. Ọ bụ na ndị Christian nọ na Nigeria gụọ Bible ọfụma. Unu gụọ Bible ọfụma. All this ndị bandit na Nigeria gba ọsọ. Bible dị brutal o. Bible unu fu unu eche na ife nwanne Bible dị too brutal. No na ndị pastor na father kwọrọ ka egụọ Bible. They allow you to read the Bible. Fagbas na go those verses father agbage. Bible sere gị ijide weke na akwa iko gị were okwute tugbuo. Bible sị gị nụọ nwaanyị ọbụna enụcha nwaanyị kịta kpọrọ nwunye gị nata yard ligorie na ọbụrụ virgin gị were okwute tugbuo. Onye datụ oyo tinye ego ka mgbe ebe ọ dị na Bible ka o je gụọ. Bible sịrị gị ifu weke na akwa iko were okwute tugbuo. Ifu nwaanyị na akwa iko were okwute tugbuo. Ifu a human being na akwa anịma na iko were okwute tugbuo. Ọ Bible kwuru ọbụrụ mụ. Ịmana enwero na chapter ebe Bible sịrị gị worship o Jesus Christ. Bịa ide dị si na zefe anyị ide ọzọ mbọrọ kwụ gị. Nna chapter ọbụna ọdọrọ gị mma you walk away from this page. You must not be here.
ịbata before ide eri iburu ụzọ kene ndị nọ online as a woman being fi ibido ndị eri ịma ife enwe onye gosi one chapter na Bible ife mgbaga na New Testament o ebe a sị gị worship Jesus Christ ebe a sị gị fee Jesus Christ ma ndị statue Virgin Mary a na-efe ha bụkwa onye Katọlik o igosi m ya na Bible ebe edere ya ịma the only thing edere gị na Bible sịrị gị worship the God of your ancestors. So, hey! Achọrọ m onye ga-argue ya and ị ga-eji ego wee argue ka m wee na-ekwu ya. Free of charge, I can't just be saying it. Achọrọ m ndị abụ ụka n'isi mana enwere ife fama ọ fama ka m na-eche. Bible sịrị gị worship the God of your ancestors. Ka ndị bụ God of your ancestors. Ọ bụrụ ka mụ abụ ife na-agwa gị bụ Bible. So let me show you condemn Bible. Adịm agwa gị n'isi agbara nje kịta magwa gị from Bible. No na need m onye ga-etinye ka onye ga-enye ya ego give away ka m were gbuo chapter. M na-ekwuzi ihe na-agụ ya ka adịbụ na agbara nje na-ekwu. Bible say gị worship the God of your ancestors. Bible yi na-ebu n'aka. Mana unu fia unu ezo. Pastor gị nwere ike preach ruo side a. Ọ bụrụ Old Testament. Kedu ebe gosi m na New Testament ebe Bible say gị worship Jesus. Gosi m ya na New Testament. Gosi m ya na New Testament. Ma gosi one particular miracle Jesus Christ mee. Onye gosi one particular miracle Jesus Christ mee. May give away 500,000 taa. Onye gosi one particular abaranze, where do you stand? I stand on humanity. If I believe you never mad emegide na mmadụ. E believe from na ekpe, e believe from na egwu ọgwụ. If I believe mmadụ emegide na mmadụ ibia. Mana ana m akpọku Chukwu. Ana m ebesara Chukwu mkpa m ma ọgbajuo dọrọ. Ọgbajuo dọrọ ana m akpọku Chukwu. And the witness be miracle since if tarwa mana ị na-efi ni ịma miracle ka mgba gị fe na aza miracle. Ịma nụ nchọrọ ife unu na-esusu ya n'ụlọ ka agbata onye isi asụ na ọfụma guzo nwere ga gbo onye isi ka mgba gị ofu miracle m witness go. Na apịrị of ka ọ na-adị ibi achọ m kara of Judas scream ka mgba gị ofu miracle m fugo na ndụ m nji aja m na-arụ wee fu miracle mee na ndụ m. Na apịrị of ka ọ na-adị ibi enu ka mgba gị. Government I said today I'm siding church, tomorrow I'm siding tradition. A man a marry ife. You so one of the ekwesi iji okwute tugbo gị na Igbo. My stand has always been the same from day one. I don't believe all those things. But I didn't ewere ndị na-eme ya iwe. So esi na m na side the Bible, na side the I won't even na side the tradition bụ normal thing amụnyere anyị n'ime ya. O ife our forefathers mee. So ọnọdụ ka iwu ka ọ bụ na anyị ga-eme ya. We must do it. Jesi yeroko mo ọtụtụ ọma. Ijukwa na m abụ Christian and wee ife ananya. Ka ebe gbasara ma abụ Christian. Why you asking me if I'm a Christian? Is that your problem? Chineke abụ agụ. Is that your problem? Are you a Christian? Are you assigning on me? Gamont. Ọ gbasara ọrụ gị. If I'm my personal belief, even I believe in a woman being. I believe in humanity. Kedu ife a ga-eme ka ndị mmadụ kwụsị ịta afụfụ? Kedu ife a ga-eme ka ndị mmadụ kwụsị ịta afụ? Ọ ife kacha m mkpa. Si m nkịta nọ ife a ka a ga-eme. Nwaanyị adị ime na ife n'ụzọ akwụsị ile ife, ọ ife nchọrọ ịnụ. Si m nọ ife a ka a ga-ele nwa a chụrụ n'ụgwọ akwụkwọ, ọ nachi ya back to school, ọ ife nchọrọ ịnụ. Last week, enwe nwa woman kpọrọ m na phone. Nwa ya si na a chụrụ nwa ya n'ụgwọ akwụkwọ. Ọgbọ m si m agbara nze. Ọ ma akwụ ife ọ ga-eme. M ma ego dị ka m njọ si mbe ya ka m fụ nwa ya yi school uniform tukwuru ala n'elu oche na-ebe akwa. Kedu ife ọ na-achọrọ nwa ya n'ụgwọ akwa na na exam. Nsi ego na-ebe ego ma must not 22,000. Hi! Mba aka n'isi. Ọ bụ 22,000 ka eji wee chụwa dị small girl yi school uniform ebe akwa. 22,000. Nsi madam weta akaụntụ. O weta akaụntụ. Enwe ofuforo wasị m na ebe a kịta. App m ekwara arụ ọrụ m kpọọ ya na phone si ya biko. I nwere ike itinye m 30,000 ebe a. Ọ sị m na onoro nso na phone ya dị down. Phone o eji mee the transfer kọsị na o nwere ego. Nsi oke. M wee kpọọ nda person akwụnye 30,000 na the akaụntụ. Nye the woman. Ọ jekwaje nwa ya school. Final just last week, 20-something thousand kg were to a young girl from school, you school from never back when I had. All with I can check do to I see we make a pussy. Government about our problem. So again, can the person I was again no question of that give you your problem. Government will your problem. Get him as a pastor Jabagi. No, your uncle Jack and Akadi. That work. Get him a network.
onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibe n'ọya aga ka m gwa gị mere ka m witness go wee mara na Chukwu nọ gee ntị. Enwe mgbe m na-eme travel, yes, m ekwu ya n'ịntanetị maka na edekwu m ya n'obodo. Enwe mgbe m na-eme travel, enwe ịma na onwe ka esi ekonukọta akwụkwọ sometimes, enwe ka nso ekonukọta akwụkwọ nke isi nkonukọta afa dị na ya fịara arụ maka na ife na ndị French. Ọ bụrụ na ị na-adị ibe na-ekwu ide yes ka m nwee nye testimonial, achọrọ m kwuo ide yes ka m nwee nye testimonial. JCN bịa nye na ego giveaway na Christmas ka anụ. JCN aba m iso bịa nye ego giveaway na Christmas ka anụ. JCN bịa nye ego giveaway. Ndị widows na-ata afọ. Ama m na ị na-enye aka your side, mana ka ị nwanye aka. JCN bịa nye ego giveaway. People are suffering. People are suffering. Ife kacha mkpa bụ ka ndị mmadụ rie nri, ka ndị mmadụ dị happy. That bụ my duty on this earth. Enwe ife ọzọ. My duty na this earth bụ ka ndị mmadụ kwụsị. Ọ na-ewute m. Ịpụta ife ọmụma mmadụ buru afọ otu anaghị na main road. Ọ na-ere la kasala ego na 10,000, 50,000 o bu n'isi. Ọ na-agụ m akwa. All those things ka na-eme ma nnata bahị. People are suffering. Kedu otu a ga-esi mee ndị mmadụ ka kwụsị ịta afọ na mmadụ ga-anwụ anwụ, ịta afọ ị ga-anwụ, ime enjoy ị ga-anwụ. So why will people suffer? Onya bụ my aim on this earth. Nya bụ my aim on this earth. Ọ bụrụ ka mụ na unu bịa na-aka ọnụ na anụ, ga-achọrọ mụ na mmadụ ịnụ ọgụ ife ka ba kedu otu a ga-esi wee solve problem people dey face. Na-ada anyị nwaanyị onye ivera gift jụọ ya, enyego m ego mgboro na-esi anya nye ndị widow na enyi ya ba jụọ ya. Na onye ivera gift jụọ ya, si ana m enyegokwu ego mgboro na mori esi anya nye ndị widow na enyi ya jụọ ya. Gịnị mere na m post ya na Facebook? Na onye ivera gift ya jụọ na ya jụ just asa na m enyetụgokwu ego si anya ndị widow mgboro na ọbọkwa ofu ugboro. Abịanugo m na Facebook bịa post oru ya si ya enye ndị widow ego kene enwe nwanne anyị nwoke na Hungary. Ọ na-enye nwagide m ego si m nye ndị widow. Enwe nwanne anyị nwoke na Hungary. Ka o si eme m agbana njem akaụntụ. Inye akaụntụ ọkwụna esi nye ndị widow nka ka escrows. Ọ bụrụ ndị mmadụ niile na like ife achọrọ ime ka ọ bụrụ na a na-etufe afa na family na social media. Ife ọbụla bago social media bụ ana m afọ onye ajọsụ na-achọ ka ndị mmadụ na-akpụ ezigbo mmadụ. The real help you need to email open to the world to see. All the between you and God. I don't help you for you to help me tomorrow. I help you because you need help. I don't say that. Because I don't something that I remember jebe. I remember the chikibia can name Maka marry chikibia can about the back and you were well. So I remember the brujebe. I'm going to make experience you go no wa. You have not received anything. Why will you receive help from me? Am I your father? Am I your father that you must receive help from me? Pastor in a put tight and offer can bam get in a kazenka or help. You have not received help from our parents. As an only, I don't want to go on social media. Social media is not paying me. No one have Facebook, then you may go talk about Facebook, then you may go. Facebook, I didn't go. So go and get a page get verify whatever I may give away. Should I go? Whatever I may give away. Una prefer that one they would do. I may not ego gas. It's a common cow. Una prefer market. I may not ego gas and book. It's a common cow. When you ego gas, I am on Facebook. Where one again to come back. A quick road to one. I didn't remember if I can never go Miss Boom. And when one night working on Facebook, also Nanden na social media. And when Bosso made a video, make a one senator and do who something. Get on to come good. How good I was that day. Munu na ade mo fife. And one night working on Facebook. On a bad ogenini. Uru fugo we make video. Maka one senator. Come make that video maka that senator. Mwe for that video because that video guy find mwe for that video mwe boy na phone. Mwe be na comment section na there si anyanyem number. Onyem number am boy na phone. Si anwanne biko. Ama mniso na na abari mo mana wori fe njife eme. Delete that video ime maka that senator. If you could that senator ga pia waga hazu.
In on Nigeria, that's not for that video. Ele take here 5 minutes, a PK, and they PK go up your wagas because they did that video. If I boy na animo, mpe say they happy before me video maka that senator. I was self tag bande man ka mama senator afia. Man akporo me na phone say je delete the video. So kamoni ya na-ekwu osim agbaranze na emecha na odi osiso na nwunye na ama mo nwunye ma obo nwa ya na acha iju na ogwu. Ha yo so no that thing wutem ama nko na ogwu sade na bai. Nsi ya nwanne biko nye ma account number gị. Onye ma account number ya nkwunyere ya ego. Na-ege kwanti o onye ma account number ya nkwunyere ya ego mụ anọrọzi ya. Ife nnọkọta mmadụ attack em na one post nje febo post picture sị sapụkwa na ife agbaranze na-ekwu maka ụka na social media na agbaranze bụkwa ezigbo mmadụ na inweta ife agbaranze mere ya. Post picture m dey sen bịa fọrọzia comment ndị mmadụ na comment section. Gịnị ka gị na agbaranze na-akpọ ji wenye gị ego? Gịnị ka agbaranze kwuru? Ịchọ na agbaranze asịrị gị ekwuzina gịnị? Ịchọ na nke dị otu a, ịchọ na nke dị otu a. Emecha ngagharịcha. Ofu onye na-eso m kpọọ m sị m na ada guy delete that post. Njene na ọbụna delete that post. Mụ ife nkwuru obi m bụ na ụwa nwekọrọ na ndị mmadụ acha anya ọgụ fili na agbaranze bụ ekwensu maka na-ekwu maka ndị Kristian odelete. Emechakwa ọnwụkọ nsogbu ọzọ. Ọgbakwa m ntịkwa ya na ya. Mụ nyere ego ekwuru m ya na Facebook. Onye nwa je post o picture m je dee datin. Ndị ụka chọrọ ọkụ bịa. O je delete nkiricha ya nwa. Enyere m ya ego for anything. Ọ sị na nwunye ya na ọ chọrọ ikwe ajụ ụlọ ọgwụ. Anyị maka ba anyị si wee dị. Ife a bụ onye na-akparị m na social media kwuru mee video because maka senator. Mma na senator afọ that video ọ ga-apịawa the guy azụ. Mụ chọta nọmba the guy jiri aka mkpọ esi nwanne biko delete that video. That senator for that video nwere ike ịgba arụ gị. Ka mụ na ya na-ekwuzi okwu ka ọ sị na ọ chọrọ idu nwunye ya wee jụọ ụlọ ọgwụ. Nsị enye m akaụntụ tinyere ya ego ka ọ tụwafụ. Ekwuru m na Facebook n'ụlọ m. Onye nwa gbara je post oditin na Facebook chekwu oditin ọ bụrụ m. Ife a ka a na-akpọ humanity. Onye na-apụta na Facebook akparị gị ka ịfụrụ ebe senator ga-eju wee pịawa ya azụ. I save way from it. Because ọ bụ na that senator for that video because o ji out of anger wee gwu that thing. Mfụ the thing man as the senator nwa ahụ afọ that video na ude amadị na ndụ the guy. Mgbe ya si delete that video. Ọ bụ na mba ajọ mmadụ mma dị very happy. Ọ mụ asef ga-enyere aka na-atag ndị mmadụ na-atag ndị mmadụ ka ema senator ya fụrụ video jekpụrụ mana asị ya delete ya. Because enwere uru ọ ga-abara m na senator kpụrụ the guy and the senator kpụrụ the guy nwere onye ga-agbapụta nwa ya. Ịgbapụta onye senator kpụrụ ịmakwana tupu ịgbapụta onye senator kpụrụ mụ na ị ga-ama anọda senator ma mmadụ gọvanọ ma mmadụ president. Normal ya nkịtị ama gbapụta onye senator kpụrụ. Normal ya unu na-afọ na Nigeria ama gbapụta onye senator kpụrụ. Ofe m njuwe yo esi delete the video. So ọ bụ na mba ajọ mmadụ I will not do that. Mmadụ kwa na ọ chọrọ ịkpọ nwunye wee jụ n'ọgwụ nyekwu ya ego n'elu ya. Onye ka a na-akpọ humanity. Ife a ka a na-akpọ humanity. Ọ ndụ ọ dị ndụ na-ebi. Adị m ebi ndụ ka ndị mmadụ adị m ebi ndụ outside social media. Enwere m ike imierụ gị something bịa kwuo na social media. Nwanne anyị nwoke J-Pack mechasị kwuo nka. Nwanne anyị nwoke J-Pack okwu anya ọnụ mgbe ọ na-eme birthday mgbe ọ na-achọ ịgba nkwụ o nwere ka nsogbu nọrọ mgba oruo mgbe ọ gbachara akwụ mkpọ ya sị ọta akaụntụ nye 200,000. Ọ sị ma gbara nje ka oje post na Facebook nsị J-Pack e-post na anything. Nsị J-Pack do not post anything on social media. Nsị ya post na social media. Ọ bụ na nchọ nwepụta picture J-Pack. There ya say J-Pack na nye maka tụnọ ba ka mkwe elu gị 200,000 mecha na mgbe ibe dotu. I did not do it. Na-eme for what? Kedu uru ọ ga-abara m? Everything must not be on media. Enwe nke kwesịrị ịba na media, nwe nke na-akwesịrị ịba na media. The reason mere nju ekwuo ife ebe a bụ na mụ na J-Pack mechazi na-emere live video wonder ojuru ọnụ wee kwuo the thing. Ọ bụ na ojuru ọnụ wee kwuo I will not say it. Ọ bụrụ oge niile anya na-eme ka anyị bụrụ ezigbo mmadụ ka anyị bụrụ ezigbo onye ọbụla na-achọ ka ife ka ezigbo mmadụ ba ajọ mmadụ. Onye ọbụla chọrọ iprove gị na ọ bụ ezigbo mmadụ onye a bụ ajọ mmadụ. Anọ ife ndị mmadụ na-eme na social media. Onye bịa na social media ọ na-eme ezigbo mmadụ mana onye a nweta gị one on one without camera ịma na onye a dịchacharụ njọ. Onye a ka nji egwu na the worst people enwere na social media bụ ndị na-eme comedy. Akwefu ndị na-eme comedy toward these people egwu these people dị njọ. Mana ọsọ na fapụtafa na-akpa gị amụ gị na fe emekọbere ife one on one ndị a na-eme comedy. Ifu ndị a na-eme comedy
95% bụ ajọ mmadụ. Ọmụ na-agba gị. Etesigo m so many of them wee marụ. If ndị na afọ na Facebook fa na-akọ onwe fa ọnụ, fa dị better than ndị na-eme comedy ma gị na fa mekọ something. But you will not know. Unu ama na otu esi wee jide akwa ọka eke ichide onye nzizo, anyị kwesịrị ịdị happy. Maka na aka agwabere anyị ifefa me, maka na Soludo ji aka pọwa ọnwa as gọvanọ wee jideva. Ọ bụrụ kịta na asị na paasị mmadụ dị na-arụ dị na ite afụcha na ba akwa ọgụ. Ogbugbu ka igbu akwa ọgụ. Nwaanyị ga-eji rapịa. Ọ bụrụ na onye eze Jizọs na paasị mmadụ dị na ite dị na bịa, ogbugbu ka ya egbe. Ọ bụ na eke hit na paasị mmadụ dị na ite dị na bịa, ogbugbu ka ya egbe. Ma ọ na faso na ndị na-ebu ndị mmadụ aba n'ime ọfịa. Mana ọ bụ na ụmụ ifefa na-ekwu na Facebook, fa anọteghị aka. Fa anọteghị aka. Nke a bụ onye benye mmadụ 1 naira. Ngwa gị mmadụ one ndị Igbo nhepụgo na this page. Andakwa nhepụja gị mgbe ga-achọ m ife ya na social media. Ana m like ndị mmadụ na-akpọ m aja afa. Because ndị mmadụ na-akpọ m aja afa dobe na ọrụ nka ya alụkarị. Mana mgbe ndị mmadụ bido tube gafe rụbazie alụlụ ana ndị afọ na-etu gafe na-edefend gị. People are suffering. Nwanne ndị mmadụ ji eze ekpe ekwere, people are going through a lot. People na-ata afụfụ. Mmadụ na Germany wee na-attend their court proceedings. Mmadụ na Germany wee ọ bụrụ na ba ya nga na-eje court na. So eje tube court. Mana ndị na-eje court na-agwara m ife a na-ekpe na court. Mana mụ eje nube. Mụ eje tube court. Ọ bụrụ na mma na-eje. Nọ na court wee sị na afọ paasị mmadụ with evidence. Nwa ya ebu ụzọ su. Mmadụ niile na-ebe atọ mfana. Akwa ọkụ bụ obere nwa ntọrọ atọ. Na-ekwu okwu akwa ọkụ ama ekwu. Onye eze Jizọs nwatakịrị na-ekwu okwu ome ekwu okwu. Eke hit ụmụasị na-ekwu okwu ome ekwu okwu. These 3 people ama ekwu okwu ebe na-ekwu okwu atọ mfa atọ. Mụ na fa manụ n'ofu ọgbọ. Ị na-aghọta? These 3 people atọ mfa atọ. Mụ na fa manụ n'ofu ọgbọ. Ọ na-ekwu okwu fa na ọnwayọ. Ị na-aghọta? Mana ọ bụrụ nke ifefa na-ekwu ka eji wee jidefa, ekwesị ijidekwu ma ndị fada ma ndị pastọ. Ebe a ka nkwụ. Ebe a ka nkwụ. Ka eji akwa ọkọta ịmụmụ gị ka ndị polisi ga-ejide echi na-aka inyo. Akwụnụ na-eti mgbu ndị Tiger Base. Akwụnụ na-eti mgbu Tiger Base. Efe na-ejide ndị aka fada ọcha. Chineke nna. Mana unu afọrọ na akwa ọkọfa eji eji n'aka fada nke ndị adọcha. Mana unu na-eti mgbu Tiger Base. Mmadụ kpọrọ m na fonu, ti m agbara nze. M kwuo maka Tiger Base. Nsị ọgị na-eme na Tiger Base. Ọsaba na-ejide ndị aka fada ọcha. Nsị ya ọ dị ka ejide na nwanne gị. Ọ sị m yes. Nsị ya thank you. Kịta ejide nwanne gị ka ị chọ ka m kwuo. Mana mgbe ndị ọzọ na-eti mkpu, ị gwara m kwuo, ejidezi ya nwanne gị kpọọ m na fonu. Ọ ife dị iche mụ na gị. M na-ekwu mgbe ọ na-emetụtara m, mana unu nwa na-ekwu mgbe ọ metụtara unu. Gosi na unu bụ ajọ mmadụ. Mụnwa na-ekwu mgbe ọ na-emetụtara m because of humanity. Mana gwa ga-eche ka ọ metụta gị ka ị wee kwuo. Na-apịrị ọf ka ọ na-adị ibe enu chia dị program. Ị mara na ọ bụrụ eziokwu na anyị kwesịrị igburu Soludo. Soludo si na ọ ya ma Anambra Steeti ka ọ dị ka Dubai. Anambra dị na ka Dubai. Ọnụ mana anyị kwesịrị igburu Soludo. Anyị kwesịrị igburu Soludo soro ya etiri anyị ịntanetị ama mgbe otu igoro ịntanetị. Ọ bụrụ otu ibe ịntanetị anyị akpụrụ ya. Maka na otu ndị ọcha si eme. Ife afọ i kwuru na ị ga-eme ịbata na ọchịchị ọ bụrụ na emere ya ga-eji agwa ekpe gị ikpe. So ife niile Soludo si na ọ ga-eme na Anambra Steeti ọ bụ na ọ nwere nke ọ na-emebe ịma na anyị kwesịrị ịkpụrụ ya. Onye nwa ji ọnụ ya wee kwe. Unu aghọtara ebe nsi abịa. Soludo dapụ ndị akafa na ụlọ. Ọ bụ na fa gburu mmadụ. Because I believe na tupu ije jideva na unu enweghị evidence. Ọ dụrọ mma ijide ndị a maka na ịbụ gọvanọ, there's nothing anybody can do. Ọ dụrọ good. Ọ bụ na enwe ife fame with evidence. Fa ga-ata afọ ife fame. Ọ bụkwa nnọọ maka ife fa na-ekwu na Facebook ụmụ ife niile mbanụ. Oh, efere ife mmadụ na-ede so na enwere otu kọtụ si arụ ọrụ mana oge ka ndị ọga ajụjụ Maazị Nnamdi Kanu enwe ife o mere
isi na enwe otu si arụ ọrụ na ọ bụrụ enwere ichu na akara ịlapụfa Maazị Nnamdi Kanu togua na Maazị Nnamdi Kanu ọ dị innocent ka ọ na ọ dịrị innocent achọrọ m ka gị aza m kwesịrị na nwanne m nwoke inwe 2 minutes iji maka nke Maazị Nnamdi Kanu otu Maazị Nnamdi Kanu nkịta o nwekere ma o komiti ka ọ nwere gị ka nna ajụ ndị isi ojii ndị Maazị Nnamdi Kanu onwe crime o komiti ka ọ nwechọ nke ịza m ajụ maka esi m na enwe otu kọtụ si arụ ọrụ na ọ bụrụ enwere n'ichu na akara ịlapụta zam nke Maazị Nnamdi Kanu anjụ Maazị Nnamdi Kanu o komiti crime ka ọ na o komiti crime answer the question matter of God and Ibienu answer this question Maazị Nnamdi Kanu o komiti crime ka ọ dị innocent isi na enwe otu kọtụ si arụ ọrụ na ọ bụrụ enwere any case na akara ịlapịa so zagodi m nke Maazị Nnamdi Kanu njọ oge ịmana ya ka m gwa gị ịchọ inweta ndị ojii gị na fa akọrọ ọnụ gị na fa aba na mba just ask them question ị na-ajụ ndị ojii ajụjụ ebe a ka ị ya aghọtodo ndị ojii si erizi mana fa gị na fa aba mba ma ọ kọba ọnụ fadụ free ọ just jụọ fa ajụjụ ajụgo nwanne anyị nwoke ajụjụ na ọ masị na ọ nụrụ ajụjụ a njiri ọka azabere anya just si anya zagodi this question you have a very simple question just si anya zagodi this question just nya dee this question na njụrụ ya unu afọ ọgba m nkịtị ọkpa keyboard ya da arụzi ọrụ ifugosi na kpuo mana ọ sị gị na enwe otu kọtụ si arụ ọrụ na ọ bụ na enwere any case na akara ịlapụfa njụọ simple question nkịta ị ga-aza m yes or no ọ na-akpụ ya m ntị ka m gwu ọ na-abụ akụtu ụlọ ndị Igbo na Lagos na na-asị ife a na-eme ndị Igbo ife a na-eme ndị Igbo ụna afọ anyị ụlọ ndị Igbo akụturu n'Enugu ọ na-akụturu ụlọ ndị Igbo n'Enugu ana unu mechuru ọrụ n'ọba youth nweta ife na-eme ndị na-abụrụ ndị ọba na-ego ana n'ọba unu niile mechichara ọrụ okwu esi na-ekwu okwu na onye njọ maka maazị na-agara agba n'ọsọ ha black people ndị isi ojii I understand them very well ifuru ndị ojii achị mfana onye ma enwere onye na-ewere iwe ife sọkwa gị na comment section ka mee nticha mkpu ibe ọ bụrụ maka nwa elu gị iwe I will not do it ọ gbara n'ọsọ soro udo mọ na onwe ya ma na ọpọwa ka o juo ejideva ajụrụ m simple question oke ife ime gị gosiri ibe a na mbesiri mara ife simple question ka m jụrụ gị isiri m emena gịnị ajụrụ m very simple question Maazị Nnamdi Kanu commit crime ka no commit crime very simple question sim yes or commit crime sim no commit crime iko eribe ani gboro onwe ga na adult you cannot answer a simple question. That is why I don't listen to people like you. I listen to men or women na church. Asking na compare Maazị Nnamdi Kanu na akpa. Ka asking na compare Maazị Nnamdi Kanu na ebe. Ajụrụ m very simple question. Maazị Nnamdi Kanu o commit crime ka no commit crime. Ajụjụ njụrụ gị. Ka even asị m do not make simple question, you can't answer it. Mana ị na-ebe asị na-enwe otu kọsụ si arụ ọrụ. Njuzi aga ajụjụ. Ọ bụ na ibe man na mkpụrụ amụ gị na-arụ ọrụ mmadụ ime atụba nwaanyị ime. Ị ka na ịdị bold enough sị m na-eko osidi. But this one you cannot answer. You cannot answer. Onye bụ isi mana ihe. Unu na-esusu ife unu na-esusu. Ya mere ndị ochie nwere ike ịba uru. Mgbe obodo takwu yesi na-agbagharị. Asị man ị chọrọ ikwu okwu ikwuwa gị ya. Ife mere gị man ị chọrọ ikwu okwu menye ọnụ kwuo okwu. Asị man ị chọrọ ikwu okwu kwuo egbowa ama na ikwuru okwu. Chere ka mbara ka nlabịa na brọk onye onwe ife ma nwunye na amụ ụlọ na ya. Ka ngwa na eziokwu ndị ojii ka ngwa gị nwantị ntata. Akwa ifuru any black man ifuru ewezinarụ fe iwe. Ịjụọ the person ajụjụ ọ bụ na maazị nwụda question just ma na onye iberibe lapụsị ya. N'ọnụ gị na onye ojii ka ọnụ mụta this thing n'ọnụ mụta ata. To deal with any black man or black woman, just ask them question. The only thing you need is to ask them question. Onye ojii bekịta gị na-eme argument ọ dị happy. Just jụọ ya ajụjụ. Ọ bụ na ọ maazị nwa ajụjụ alapụsị ya. Ajụjụ ka eji ejide ndị ojii mụta this ntata ajụjụ. Ka nye gị example. Mmadụ bekịta ọsị gị agbara nze.
ịmana ọ dị kịta nwaanyị ọbụla na-eyi akwa ọfụma ma ọ na-ebu expensive bag isi na nwaanyị a na-agba achawo ndị be anyị ga-ekweta without any evidence. All just few people ga-asị gị ka isi wee mara ọ na-agba achawo ịlabugo ya before iburutuga n'ọdụ ndị achawo before. All just few people nwere ọgụgụ isi ga-ajụ gị that question, but so many people in fact agwa gị yes if you pụrụ place you can believe na ọ na-agba achawo because aka o ji ebu expensive bags, aka o ji eyi expensive shoes, phone ọ na-use without any evidence, without asking question fe ekwetego. All just few ones isi dị mma ga-ajụ gị ajụjụ sị gị ife ị na-ekwu maka nwa ibutunana nwa na ọdụ ndị achawo mbụ ọ bụ na ịza nwuru ya ajụ ajụjụ ọ rapụ gị n'aka. So mụta ka esi aja ajụjụ damedị na-eme argument. Ama m ndị ojii ọfụma ejego 23 countries in this world. Onye na-emebe travel before mụ na ya mambere eme argument. Sọsọ ndị ojii bụ ife na aza ajụjụ, sọsọ ndị ojii na-akpọ iyi. Akwa ifuru you are an idiot, you a fool, you don't know anything, this that. Ọsọsọ ndị ojii ka na-eme that in okita. Ịda atụ ife na-agba gị jụọ ndị mmadụ ndị na-anabeghị ndị ọcha agafego that stage. Ịpụta kịta agwa onye ọcha na phone anụnwa na afịa bụ na phone ada eme nka emefe onye ọcha ga-eme ọmasị gị m argument oje gogoro adịtị oje mee investigation mana onye ojii ga-asị gị na-asị akọzi n'ife a na phone a ji wee mee nka no research nothing ọ na-eme argument. Ị ga-abịa kịta ka anyị wee kịta ịnọ na Naịjirịa o mmadụ eje Togo jecha Togo bata gwa gị na ị mara na Togo na ọ na-abụ mmiri zosi after 5 minutes ọ gbachaa ị ga-afọ ịnọ na Naịjirịa ọsọ ya nọghị Togo akọsị ife ya na-akọ maka Togo asị na Togo ji onwe ka na enwe one guy isi Togo wee bata. Onye na-agwa gị something bụ onye si Togo wee bata ị na-eme argument ịnọkwa with internet kama ị ga-asaachị mara ma ife onye akpa obe eziokwu ị na-eme argument onye apụrụbe ndị ojii and achọrọ m ka ị pụta na the thing. Achọrọ m ka ị pụta na the thing. Ife mere o ji wede gị ka ị ka mụ ife bụ na ndị niile gị na fa na-ekwu okwu bụ ndị brain gị na fa na maọbụ ndị katụ mma mbọsị ịfụrụ ndị brain fa digo expand ị na-ekwu okwu ọ bụrụ onwe nke gị na ya dị na mma ebe fa ọ ya emetụ gị aka sị gị gị charụ na-agwa gị nke bụ eziokwu. The reason merụ ma ndị na-ede na comment section ma ndị ji afa meme video mmadụ ewere fi iwe bụ etukwurugo mana ma na ọbụrụ dị afọtụ ebe onye fụdebe ka ọ madobe ịma ife onye polisi ebe o jidere onye ori na-eti ya ife ị kwesịrị ịdị happy na ọ na-eti ya ife ịma maka ife onye polisi tie onye ori o jidere ife mbọsọ ọ ga-ejide onye na mmadụ nụrụ ọgụ ọ ga-etikwa ife mbọsọ ọ ga-ejide onye na mmadụ bara mba ọ ga-etikwa onye afọ ife because iti onye o jidere ife amarụghị ya arụ. Mana enwe ka onye polisi si wee jide onye ori na-eti onye ori ife kịta mmadụ asị ya etizina ya ife ijide gị ezi kpọrọzi ya ejebe kọt unu ga-efi na onye afọ na-asọpọtụ dị onye ori na onye ma o ji wesisi etizina ọ bụrụ ya ife mere ji wesi anya etizi ebe ka iti ife yala ime ya arụ bikọta iti ife mmadụ kwara alị arụ ọsọ ebe na-asị na mmadụ jikwa ụgwọ ọ bịa jide gị ozugbo tiwe gị ife bikọta ọ mmadụ gị arụ o jide mmadụ ozugbo tiwe mmadụ ife. But so many people brain adịbeghị ma chọrọ ịghọta the reason eji ekwu datị na baik na onye polisi jide onye ori kịta akpọrọ ya na-aga na-eti ya ife isi ya onye etizina na onye a ife ndị mmadụ ga-afụ gasị onye ori na ị na-asọpọtụ dị onye ori mana famụrụ ọ bụrụ na ị na-asọpọtụ dị onye ori nọ na ịchọ ka dị onye polisi ghara ịmụta iti mmadụ ife bikọs ọ mụta iti mmadụ ife agwa ya na mmadụ ji mmadụ ụgwọ bịa kpụrụ onye afọ tibia ife ozugbo. I don't know if you are getting the point. Not a lot of corner IBN. I don't know if you are getting the point. So, na kawacharu ni fa all goes to ejenam court ni Europe. So many people not here na dey since the fact you have to feje no be na court kuru ni judge. Fa gbata no be lawyer. Ejenam court so many times hire lawyer kwụọ lawyer ụgwọ. Ejego court so many times. What a lawyer kwụọ ya ụgwọ. Fotu esi ekpe ikpe. So many people no never since the fact you have to fa kwuru be lawyer ụgwọ ko be defend their na court. Mgbere defense them na court even na agwa 500 euro for any court sitting. And the court sitting na agwa enwere nke na last more than 15 minutes. On nke ikpeazụ last 7 minutes. Odo mgbe after say the man mbakwa o. How come man use be government lawyer? Let's say 500 euro for court sitting na that carry 15 minutes. 500 euro for court sitting na that carry 15 minutes. The last one was 7 minutes kano. The judge call for the court end there. 7 minutes can go 500 euro. Oh God, can go the man. Because I am with family. Can chota government lawyer.
because in this case itself, a need to major to the royal anchor. So if you got so many things in for in life, so many people not for me. As a matured man, over the yellow walk, you know why you're. Or in expose your super state of ignorance. Court in Nigeria. Emmanuel Doruganya na each state in Nigeria. The governor, none of that state, carry court in that state. The court, then na each state in Nigeria, the governor carry the judge none of that court. The only thing game George nọ na court emenwuo ife ma ọ bụ na Abuja nyere order mana Abuja mechi ọnụ ọmama governor aka n'isi. Then abịazie na Nigeria as a country odo mụ na guy na Tinubu kare George dị nọ na Nigeria. So igbo Tinubu kịta je na court na Nigeria ka George je kpee ya ikpe ka onye mere onye chief George. Mana abịa na Europe gasị all those things na adị iche. Ọ bụrụ president na member chief justice mana Nigeria bụ president na eme otu Tinubu no kịta ọchọ wepụta onye isi ndị judge na Nigeria kịta tufuo wala onye ọzọ tinye. Mana na Europe ebe a na Germany ebe a kịta onye na-achị obodo ya nwere pa wee mee ife a. Mana Tinubu kịta arụbụ ụlọ tete bụ secretary ase ichigodi memo change chief judge atinye onye dị otu ọ dị as easy as ABCD na Nigeria. But here enwe protocol ị ga-agacha and enwe ndị ọcha na ekwe ekwe. Ị mana na Europe ka ị ga-afọ onye ọcha ị ka na pọwa o kwechiri gị si gị na iwu si na ife dị otu a and ife akwa o kwere akwa onye iji 5 step wee ka n'ọkwa mana nwere ike ime ife afọ ịgbara ya nke aka ukwu ka ọ ga-eme. But na Nigeria how many people can do it? Ọ dị kịta na ka anyị wee asịrị na ya ntị o ị nọ na ife dị ka na level 5 kịta enwe nọ na level 16 for example abịa na constitution office unu na asị na onye nyụọ mamịrị ebe a si chụwa ya n'ọrụ and ọgwa dị in charge ịchụ mmadụ nọ so mmadụ wee je nyụọ mamịrị i wee chọrọ ịchụ ya onye nọ level 16 bịa ịma na ọ ga-achụ mkpagụ nwa sị ka achụkwa n'ọnya. Na Nigeria mmadụ onye ga-achụ ọnya mana ọ bụrụ na Europe onye nọ level 5 ga-achụ ọnya ịchụ onye ma gị na ya ejebe court igwe reason iju echụ ya. Mana ọ bụrụ na Nigeria onye nọ level 16 gwara ọrụ ya nọ level 5 achụkwa n'ọnya ọdọnwe. Ịma the reason o ji wee dị ka Nigerian police anaka n'iyi ọ bụrụkwa na Nigerian police na n'iyi otu iyi si eje ka mgbago the reason bụ ndị dị corrupt. Enwe ka onye police si wee na fight na-eme investigation about case enwe ga DPO akpọ ya si abịa si inspector this case this murder case onye dị otu ihe na handle na ọ chọrọ ka ịlapụda case na ọ chọrọ inye ya this officer dị otu a because na o nwere something ọzọ ọ chọrọ ka ị handle ha. The inspector nwere ike si ya mba sa gịnị nwa juru eme gịnị eme ọ na-anya fọ na inspector chọrọ inye ya nsogbu mefe ọ ga-eme o nwere ike ọkpọ area commander ndị otu ya na-ekonụkọ gwa ya na this inspector na-enye nsogbu na ọ gwara ya ka eme nka ụtụtụ echi inspector bịa ọrụ ọfọ afịa na board maybe ọ na Enugu state na transfer bịa to Abia state. I don't know if you're getting the point. I transfer get Abia state. Enwe enyi nweke onye road safety mụ na ya jekọrọ akwụkwọ ọ kọchara m akụkọ ike kwụrụ ọtọgwu n'ife dị na Nigeria na ife gbasara force ọ kọchara m akụkọ ọ sịrị na enwere enyi ya nweke kpa bụkwa onye road safety na-ege ntị listen to me na apịrị of ka ọ na-adị ibe ka nke ọrụ gị akụkọ na enwere enyi ya nweke bụkwa onye road safety ọgị ya ziri ozi na bịa ka ọ jee weta ife eruo na nke ọgị ya ọ bụ na nwunye ọgị ya na-esi nri amara mezi ma ọ sụ na okere fish ka ọ sụ na onye nsogbu na the woman amarọ so the woman wee gba that guy ka onye road safety wee sị anya biko ya ji afịa ka o jegotere ya onye nsogbu guy wee jụ si ya mba na ọ chọrọ ịnachi ya azụ na ọfịs na onwero time ọ naba. After 2 weeks of afia na transfer get to Nasarawa the only road safety afia na death transfer to Nasarawa o check again mere o jokwuru onye road safety ọzọ bụkwa ọga ya na ya na-adị na mma chekọrọ ya ka ekwe n'ebe the transfer si gịnị nke afọ si anya chere emecha nke agbaghachi azụ n'ọfịs si ya na enwere ya na ọganya na ya nwere nsogbu n'ọfịs a ọsị mba ọsị anya chọọ ọfụma the guy asị mba pụọ emecha the guy sị na mbọsọ o jekwa na bọọgụ ya na nwunye ọ nachita azụ ya gwa the man si ya
nwekwa ọga ya na ya nwere nsogbu na the only thing na ọ chete na ya mbọsọ ọga ya ziri ozi na bịa nwunye ọga ya si ya je egote ife ọgwada woman na omejenwu na ọ na-edi na-achị n'ọfịs na ọsọ ọsị ya the man na-etie so na ọmarụgo ebe the problem si ya jebe ọ gafe jezeje mitie data ọga na onwe ya kwuchazi na chida azụ kpọọ nka si anya jee abụrụ je esetụ nwunye ọga nka wee naba na be nwunye be ọga uwe jọ yọba dị woman si anya gbaghara ya na nke dịgwa otu a ji wee dị otu a na nke dịgwa otu a dị otu a dị woman na-ekwetezi ya kpọọ dị ya akansụl dị transfer ife agwa kọntrol nwunye ọga gị gwarụ gị ife ebe ije enye ya ife na ya dị ka ijebere ya afọ ịjụ otu a ka esi wee mee gị transfer otu a ka esi wee mee gị ịmana ọ bụ na ibebe na ntụ ịma ya mere unu na-ede ife unu na-ede ụmụ rifra afa na-ede eri kọment ife mere ode ewute na afọ bere ife alụgbo m nọ na Naijiria akụtuo ya akwụ ife otu esi akụtuo edi m orichugo ụlọ m before yes akụturu anụ ụlọ m na Naijiria before kụtuo dị ụlọ kpam anyị ewere the case gaa Edo steeti na nke AIG police a na-ekpe the case ndị anyị na-afa nwere nsogbu buru the case na Abuja AIG agwazi anyị nwa buruzikwuo case nke anyị bịaba Abuja anyị eburu case nke anyị napụzi ya Abuja zone 10 akwifi ibecha case na Nigeria ifu case na-agba ọsọ ọ because na ibabe na case na iji asị ya asị akwa ibabe na case police gị na police emekọbere ife inwe case na Nigeria ka ị ga-aghọta this man kuturu ụna na during the day ka ọ kpọrọ ndị mmadụ burugodo bịa kwatuo dị ụlọ during the day enwe videos ndị mmadụ nọ na-ayọ the man oke ọ bụrụgodi na onwe ka o si wee dị akụtụrụ ụlọ ka amarụta ya esi wee tetụ the man butuo dị ụlọ during the day ndị mmadụ na asọrọ ngụ n'abalị na-efife elu Abuja case turn upside down ichi ikwu okwu n'ilu ụlọ ya ndị polisi asị mechi ọnụ and sorry to say inwe police case ọ kara gị mana ọ bụ onye Hausa dị in charge that case nna gbaga eziokwu akwa inwe police case na Nigeria ọ kara gị mana ọ bụ na Hausa man dị in charge ga-ekpe that case karịa any other tribe na Nigeria nsị gị na ọ karụ gị mma ya bụrụ a na Hausa man dị in charge of that case karịa any other tribe na Nigeria ga-ekpe case gị ma inwee case ọsọsọ fanwa bụtụ ndị ga-ege nwude gị ntị gbachi nkịtị ikwu okwu onye Yoruba na onye Igbo nwanne onye Yoruba na onye Igbo ifu be case ifu gị nwa arụsị na-azụzi onwe gị azụ ute enough evidence ịdị ka ị na-azụ onwe gị azụ nwaanyị ji the case na Abuja main person bụ onye be anyị onye Igbo okoro ka ekwuo okwu chikwu kwụsị gị na ọnwa gị mechie ọnụ oge o rutu na tebụl onye Hausa ka onye Hausa gbado nkịtị a na-eme explain o wee na-ajụ na ajụjụ mana nke onye be anyị ekworo ka ekwuo netin enweghị ogwe ka ekwuo nwanne ụnụ afụbere ibe ka anyị lapụsa ịda enwere isi njesi ka anyị lapụsa ịda so otu eji akwa ọgụ bụ fụbata a ga-ejide gị ma o jide nwanne gị ọzọ ka ya ọtụtụ Naijiria si arụ ọrụ ị ga-eje polisi kịta gwa polisi na mmadụ mere gị ife dị otu ndị polisi abịa a na-ekpe ikpe oro wikend polisi ma na-akpọ gị na fon sị gị na ọgwụkwa afọ isi ma ọ na mmadụ na-anọ wikend ọ na-ime emere ya wikend ị nwekwa problem ị na-achọ ka sọlvụ arụ gị ọkpọ gị na fon sị gị afọ na ịmara na nwee ka o si were imemere fa wikend gụwa nọ n'ebe akwa na problem gị ka ọ ga na-akpọ na fon ka ị chọrọ ya sọntị andọdịse nwa o si akpọ gị ka o ga-eji na-akpọ onye agị na ya nwee problem so go asịsị ya na enwere ego ya achọrọ ya onye afọ gị na-enwe problem chọrọ ya ego ọ na ọ dọrọ gị ka o esisi na ebe dị nwere ka ọ ga-adị ụmụri nnọkọta na-ajụ gị
All these people na they I pray that one of you get a problem. I wish that one of you get a problem. And the kid innocent na the problem ki we jeta the half. Because onwe the half na ewute no why if na mero na ata the half. All na community na ata afi man no give better. You know problem so onwe. Man obu na enwe ife ime we na ọ na nga ọ na aka agwa akwa. So to akwa ọkọ no eke hit na onye eze Jesus. Ọ bụrụ na enwe ife fa community with evidence na fa na egbu mmadụ. Ma ọ na fa ji ọbara mmadụ agba ọgwụ. Ma ọ na fa na egbu ndị mmadụ aba n'ime ọfịa. Fa ga ata afufe mete. Mana ọ bụ na nke onwe ife spirit fa na akọ. Ọ bụ na nke ụmụ ife spirit fa na akọ. Ndị pastor na ndị fada ka na aga ya, they are doing the same. They are doing the same. They are doing the same. Ọ bụrụ na akwa ọkọ bụ fada ekeghị iti evangelist onye eze Jizọs prophet ewe jideba unu akarị na-eti mgbu na social media ogene ka fa mere ogene mana ọ na unu feel na ndị nke a bụ ndị dibịa si ga-egbu ofe esoro m unu afọ owu otu a ebelivu m na mmadụ unu echena otu akwa ọkọ na ekeghị iti na onye eze Jizọs odo unu mara nna agbafawo bife akpụrụfa gọọmenti rapụfa wapụtakwa bidokwa ife afa na-eme gịnị bidokwa gbakwafa wọ ị na-aghọta na-agbafa wọ bezọ na ife fa na-ekwu fa mecha vidio nje wuru vidio fa na-agbafa wọ nwanne buru ndị Baịbụl akwa ikwuchaga ife niile nwanne unu nife nwanne nwe kekwu na ụlọ otu isiri ya n'airport onye Igbo enyerụrụ ya ka onye Hausa nsara gị nwee police case na Nigeria bebebere ka ọ bụrụ onye Hausa ọmụ na-agba gị korokoro ana m agba gị korokoro bebebere ka ọ bụrụ onye Hausa ga-handle that case ọ bụrụ onye Igbo maọbụ onye Yoruba chejejejejeje nsị gị na ndị Hausa kacha nwee ezigbo obi ebere na Nigeria niile aza Nigeria niile turu atụ ndị kacha wee nwee obi ebere bụ ndị Hausa. If we call Hausa man but the best people enwere na Nigeria call Hausa man obi fana dịka obi obere nwe enwe my friend esi Brazil wee bunata years ago ozu ugbo na-ada na Mutara Muhammad onye Igbo sụara onye Yoruba n'obodo onye ati obodo a na-azụ mgbomgbo fa ga na-ati ezigbo ego the guy na-anụ Yoruba the guy wee wuruzi Igbo wee si onye Igbo mana ife na-ada eme gị mụnwa bụ nwanne gị nwoke ka ị na-asụrụ onye Yoruba unu mekpọọ m ife niile na ọ bụrụ onye Yoruba ka ị bunata onye Yoruba ọ ga-asụrụ gị asụsụ ka unu mee nwanne ya ife ka m na-agwa gị inwe police case kpee ekpere ka ọ bụrụ onye Hausa inwe immigration kpee ekpere ka ọ bụrụ onye Hausa far the more better because one family on na bribe ha family on na bribe fire just be wagara onwe fi ibe ebe Chukwu ga-anọ gbogo ọkụ ma ọ bụ na the thing bi gbasara ife ụka na ndị isi ya na wee bụrụ onye Hausa bụ onye isi ya na mana nke ga-agara mana ọ bụ na just normal ka ekpe ikpe ziri ezi ndị Hausa bụ the best anọ na Facebook ekwe yes ndị Hausa bụ the best ndị Hausa udo obi fa na-enwe dị iche otoba si afọ ife na otoba si afọ ụwa abụrụ ofu ifuru ndị Yoruba na ndị Igbo na ndị Igbo bụ ndị bụ nwanne ndị Hausa dị iche a sị gị kọọ ịma na enwere kọọ Hausa man obi fa na-adị salasala kọọ Hausa man ọsọfa nwere ike igenwu gị ntị onye Igbo emekwe ka igwo onye Yoruba onye Igbo agba agụgụ onye ori ozugbo ma ọ nwere ife ime ma ọ na nwere ife ime to onye Yoruba Igbo onye ori ebe nke fa na wee dị bad ma ọ nwere ife kọmiti ma ọ na nwere ife kọmiti to onye Yoruba Igbo onye ori akwa Hausa ka m gbara unu echi isi na-agba na nzise gị fune akwa Hausa ka m kwuru Hausa Hausa mụrụ na ama ebe dị iche Hausa
pure Hausa man, Hausa. As in, these people will be very Sarasara. Will be very Sarah, fame wins. Or catch us open him as Hausa. Oh, you could check it out. Or catch us open him as Hausa. They got covers the IFNS are going on up with Hausa. One day, all I make again and like a bankata. Open a call Wuria Fafunes are going on with Hausa. Near call Wuria Finance are going on with Hausa. I don't know that I can hear explain one with Hausa. The other was all. Case I got the OSU, you sweat, met the method in a go better. Ndi bona ndi Yoruba be ego kabacho. Enwe fa na-eme ndị Igbo na ndị Igbo mana achọkọ m ndị Yoruba niile ma ọ bụ ndị Igbo niile mana njọ so na-ekwu the majority ndị Igbo na ndị Yoruba be ego kafa niile. Mana ndị Hausa nwere ndị Hausa jọs dịrị onwe obi fa jọs dịrị onwe fa open fa chọrọ eni nso. Onye Igbo soro onye Yoruba ka anapụ onye Igbo ego na airport onye Igbo esi Brazil wee bonata. Ịmana I'm going to say, in deport one man from Europe. Ndi police buy, ndi na buy immigration gala pag man enwo esi fere ka Brazil. We bu nata ga Nigeria. Ta! Di bu nga gbage ka bora party na. Aga agbaga ka Ibu. Esi Venezuela bu nata ga na aga gbage ka Ibu. Esi Peru bu nata ga aga gbage ka Ibu. Umu obodo South America ni na eme ife na. Esi obodo abu nata ga. Ndi mu choba ye ekuru. Ndi e ko gwu eburu. Enwe ndị a na-agba ndị eke ọgwụ na-anọ n'airport ọfa ga-ejide gị o mee gị na ka m na-agba gị na ịnwere ife gwọtọkọrọ ndị Hausa na-abụ ndị Fulani ọfa tupu ndị Hausa na-ama na fa dị iche fụrụ abụ ndị a ọ dịgoro fa too late mgbe izi fa na-eme ndị Hausa Fulani ọ gị na-aga ndị Hausa sịrị anyị bụ ka ndị Hausa ndị Fulani nọrọkwa nke fa ahụ enwe vidio maka Ebrelun na baanyị Kanata. Enwe onye Hausa na-ele sugarcane, nji igote sugarcane na bayi. Mme video ọzọ chetara nụ m ya ka nche aja dị phone ka m wee go am wee pray no. Guru ife nkata m na onye Hausa ba. Onye Hausa sịrị m na otu a mba onye Igbo kịta. So, ọ na ma amarọ no ise nwe onye Fulani si afụ m ka o si afụ ya alagba m. Onye Hausa mere ọnụ gwa m destiny. O nwere ya na-agba nkata onye Hausa na-ele sugarcane. Osimbo na nche na madi sim ka ogwa m eziokwu akwifuru otu ọnọkọta mbụrụ onye Igbo no the same onye Fulani si afụ nwa akịta ka o si afụ nya nwa bụ onye Hausa na enwere anything dị iche alakwa m nse gịnị ka okwu osi Fulani man don't know any other person no they only know Fulani Igbo Hausa everybody is the same mma cha the video ka mbe ekwu nunu ya Ani mangbizi ndị Fulani bịa mee Hausa Fulani so ndị Hausa si ngwa bịa na ụmụnna anyị ngwa bịa before ndị Hausa na ndị Fulani chụta efe aka onye nwame ịbịa iche ga ugwu Hausa niile ama ma ọ dị ka gọvanọ niile eze bụ ndị Fulani before ndị Hausa na-abụ ebe ndị Fulani bụ ebe ọ dịgo too late. Ọ kịta agba na-asị na fa bụ Hausa ọ bụrụ na ata mfasị ga Hausa Fulani kịta afa na-asị na Hausa sọsọ Hausa fa mana gekwa ntị ọ bụrụkwa ndị Fulani niile njọ eburọkwa ndị Fulani niile njọ nkwa ndị Fulani bụ ezigbo mmadụ mmekwu Yaradua bụ onye Fulani mana a good man ka ọ bụ Yaradua bụ onye Fulani mana a good man ka ọ bụ yes ọ nwa kwuru ya ka ọ tọpụta vidiyo fesa ya na agbara na-etu ndị Fulani ya Yaradua be Fulani man mana ezigbo mmadụ ọ bụ na Yaradua abụrụ ezigbo mmadụ na Yaradua abụrụ ezigbo mmadụ mana onye Fulani nwanne ọ bụrụ asị na agara mmadụ bụ Fulani ọ bụ na onye abụrụ ajọ mmadụ asị gee ntị ka m gwa ka nkụziere gị something tata gee ntị ka nkụziere gị something tata ọ bụrụ every Igbo man bụ your brother ọ bụrụ every Fulani man bụ your enemy always have this in mind ife ọ bụla ị na-eme n'ụwa always na-ebu ya n'obi always na-ebu ya n'obi na mmadụ bụ onye Fulani abụrụ na ọ bụ your enemy ana na mmadụ bụ onye Igbo abụrụ ọchị na ọ na-agị na ya adịkasị chekie kedu otu onye a si afụ humanity first before you accept any woman being kedu otu onye a si afụ mmadụ ibia
amami na oda because onye Igbo buru onye Igbo ibia ba n'ime ofia se family onya fanya weta ego family ewetara ego ogbagbuo onya ka evi yekwu maka ndị Fulani echi fukwa the same person so na condemn ndị Fulani mana o buru onye Igbo ibia ba n'ime ofia je gbuo mana o bu fish magnet eme investigation for ndị gburu fina fish magnet ya funa ndị Igbo so the same person abu fish magnet na ndị ọzọ gbuchara ndị ọzọ but akata ọsịka na ndị Fulani dị bad Yar'Adua bụ onye Fulani mana a good man. He was a good man. Mfu eziokwu ndị ekwu agbọghọ ezigbo mmadụ ka ọ bụ onye Fulani. A good man ka ọ bụ. A good man. Mbadunuju ododo onye Igbo ka ọ bụ wee ji ndị nkụzi ụgwọ for more than 1 year ma ndị nkụzi one nwụrụ. The only lawyer nọ na Anambra City na challenge Mbadunuju that time. Egbuo the man were ma gburikọcha ya kirikiri. The only lawyer nwere na Anambra State na Mbadunuju aka na-asị na ife na-eme adọrọ mma jee kwụọ ndị mmadụ ụgwọ emezina nka egburu lawyer gburikọcha ya na nwunye ya a sị na egbu ya na nwunye egburu ya kirikiri gaa na investigate the lawyer afọ egbu ada fight kwafe onye nwa bụ lawyer ọ na fight maka na ndị nkụzi eji ụgwọ sị kwụọ afọ ụgwọ fa ndị ọrụ oyibo eji ụgwọ sị kwụọ ụgwọ fa na-ata afọ egbu lawyer egbu. So my question to you now, that lawyer Ebu. Onda ta kondi Yoruba kondi Boburi. Ajuka na ajuka. Na mmadụ bụ onye Fulani abụrụ na onye abụ your enemy. Hear it from my mouth. Maka na enwe ndị Igbo ga-aka mega haji ife karịa Fulani man. Fajuru eju. Onye Igbo obi ga-aka ọbịa buru egbe jide onye Igbo ibia kpọrọ ya baa n'ime ọfịa si family si weta 20 million ọnụ na afro video nke abụ ndị be anyị n'ime ọfịa ka a na ofu na-eme ka ọrụ na-asị biko zie no anya emekwa nke ọzọ ka ọkụ egbe gba mmadụ n'ụkwụ onye afro gọọ ọnụ na afro da video ife a bụ ndị Igbo to ndị Igbo ọnụ na afro dị video n'ime ọfịa faja dị ka ebe mmadụ fọnụ na ana weti nwa ikorobịa mana nke afọ egosiri iri o bu pọmpụ n'aka na-asị ya ofu na-eme ka ọ na-asị biko zie no ọ bụkwa na iwetara ego na-ese nke ọzọ akọkọ egbe gbuo ofu onye Igbo n'ụkwụ ifụrụ okwu ozugbo sotu arọgọ nke a tie hai ozugbo nkiri da vidio ya kpata oyi wuo m arụ niile kedu ife onye afọ mee gịnị ka ị ga-asị m nkịta na onye afọ mee iburu mmadụ baa n'ime ọfịa si anya weta ego ịmama onwe ego ọ dọba i were gbajie ya ụkwụ and onye afọ ga-anwụ bikos agbaghị egbe n'ụkwụ ọbara na-agba ebujere ya ụlọ ọgwụ. So the possibility onye agbara egbe n'ụkwụ is survival 5%. Or 5%. Owa sma bakasi meria. Nwakwa. Ina afia. So na mmadụ bụ onye Fulani emere onye your enemy. Chacha kuma we kpọrọ m mere onye your enemy. Just because na Igbo onye Fulani onye abụrụ your enemy ozugbo. Oke nọ n'ụlọ na-agba oke nọ n'ama na azụ dị na ngịga. Oke nọ n'ụlọ na-agba nke nọ n'ọfịa na azụ dị na ngịga. Otu ihe nọkịta enwere ajọ ife ga-eme gị site n'ebe na ọ bụ na ndị niile nọ gị n'akụkụ achọrọ ime gị ajọ ife ama mme gị. Nsị gị na otu ihe nọkịta ọ bụ na everybody gbara gị okirikiri achọrọ ime gị ajọ ife ama mme gị. Most time ife a na-eburu ndị mmadụ aba n'ime ọfịa onye nọ gị n'akụkụ ga-ejekwa mmadụ ewee bịa buru gị ndị nọ ihe esi obodo Igbo nata kịta onwe ka ọ bụrụ your friend gị na ya nọ nkọcha mmanya onwe ka ọ bụrụ your family member onye a ga-ejekwa ndị mmadụ onye asị ana bekee nata onye nke asị Lagos nata oji ego onye nke asị Abuja nata oji ego abịa buru gị ka ndị na-eji eme ife afọ ofu ụmụnne ga so ọkpọ ka o si wee dị ọ bụrụ ivu na ruo ma onye ọcha ọ bụrụ onye ọcha ọbụla bụ your enemy. Always remember this. Ihe cheki kedu ka onye a si wee fụ ife mana ịmadụgo na ndị be ndị a nwee ka fa si eme so inyegodi ya da gap na onwe ka ndị be fa si eme i wee study the person in person but I just na condemn everybody. You cannot condemn everybody. Condemn everybody ama ga ụzọ aka so ndị be anyị mma alapụ unu
ọ bụrụ ma akwa ọka eji eji ọya pụta onye ma napịrị ọf ka ọ na-adị ibie ọ bụrụ ide sa anyị na oyom ịgba mbọ ka ị na-esa anyị na oyom ebe ebe anyị na-ezi ozi ka o esi wee dịrị anyị na mma mana ife na-ayọ onye ọbụla bụ ife ọbụla ị na-eme gba mbọ ka ife na-ekwu gbara aka gị ọtọ emegide na mmadụ ekwekwanụ ka mmadụ megide gị ife onye ka mma nyere ya aka enwe ife gbagoju gị ajụjụ ịjụ ajụjụ enwe ka isi wee nọ na public otu akata mmadụ ekwue something ị marọ meaning ya eji na ifere wee n'ụkwara si anya biko na amarọ meaning ife anya kọwarụ gị ọ kọwarụ gị adadị ịmụta gị ya ije ebe ọzọ a na-ekwu dị na sọpọtụ mana imechi ọnụ ka a ghara esi godo ife na amarọ ịmana nwere ike ịmụta ife otu ọnọkịta I'm not ashamed to ask question. You can only, when you ask question, you will be a fool for that time. But when you don't ask question, you will be a fool forever. Always remember this. Eju ajụjụ. If you kwesịrị ịma ọ dịka ịma na eju ajụjụ ebụrụ onye na-amara ife. Sọsọ mgbe afọ. Mana ọ bụ na ejụrụ ajụjụ ebụrụ onye na-amara ife wee. Do not be ashamed to ask question. Enwe ka mmadụ wee sụọ efe n'oyibo. Ị mara ife dị tin bụ. Emena ifere si aghọtara m dịsị nkọwarụ m ya. O mere gị onye nzuzu. Onye ọbụla isi dị mma n'ebe afọ n'ụka eji ụda question ga-ama na ibe ewu man being na ị chọrọ ịmụta. Ị na-afụ our fathers oge gboo, our elders na village. Mmadụ ga-esi village nata akwe na afịa mana TV mana film. Mmadụ ga-esi ofe banata na-asụ oyibo fa na-akụ aka si asụpụ ife abụ stupidity. O mee mgbe na Niger Delta daba na oriri ego na village na-asụrụ ndị mpamoro oyibo fa na-akụrị aka na-asị anya sụpụ aka fa na-akụrị ya na-asị anya sụpụ fada ama ife onye ekwu oke fa nọchazịa miti na-anatazi ahịa adịkịta nwafa nwoke maọbụ nwafa nwaanyị maọbụ mmadụ afa nsị ya ehem ka ezi ife agaghị gwara unu mgbe ọ bịara miti nwere ife ga-akọwa ọ stupidity ka ọ bụ. And the man na onwe ejikwu da village je na-asụrụ ofe oyibo isi adọrọ the man nwa ka m gwa gị ife mere one day eje m na FMC dị na Yenegua Bayelsa FMC enwe one doctor onye Igbo si America wee nata so nna eche achọrọ m ije general check-up o wee ruo tọnụ m wee bata n'ọfịs dị man wee kene the man zam the man jụọ m ajụ nzi ya n'oyibo the man sị ntụkwura the man sị m na o si America nata na maka ya asụ oyibo asị ndị mbara sị ma aghọtara ọ sị m na ọ gwara m okwu n'Igbo njegwu okwu n'oyibo nsị anyị were iwere mụghachi ma ọ bụrụ onye Igbo ọ sị m na m afọrọ afịa n'elu tebụl ebe nsị anyị ewere iwe na m eneluru anya ọ sị m na ịbata n'elu ọfịs first thing ị ga-eme bụ kụọ anya n'elu tebụl ka ịma ma ị ga-afụ afa the person ịfụrụ ala afa the person gị were asụsụ ịma na afa ị na-anụ wee gwa onye afọ okwu na ọ bụ na ịfụrụ afọ ọ bụrụ onye Yoruba gwa okwu na Yoruba ma ọ bụ na ị asụ m Yoruba ịfụ afọ ọ bụrụ onye Hausa gwa okwu na Hausa ịfụ afọ ọ bụrụ onye Igbo gwa okwu na Igbo mmụta nke adande so ka nkụzi eru gị any office ịbata na bai n'anya negodo anya ọ bụ na arụ aja ebe picture the person n'anya ka ifu the name ọ bụ na ị mara afọ onye ị na-eji meet ọ bụ na Yoruba man ọ bụ na ị maka esi ekene mmadụ n'asụsụ ndị Yoruba were ụdị asụsụ ndị Yoruba kene ya ọ bụrụ na Hausa man na ị maka esi ekene mmadụ na Hausa were Hausa kene ya ọ bụrụ onye Igbo sụgharịa Igbo this thing na-emegodo onye afọ ọ bụrụ na datin ọ chọrọ ime na arụ ya dị nwe ka o si edo ya ikwugori datin alụ ebutu gị na-ewe nwe ike ịkpanwu nkata ịmụta ọya abalị ya ndị anyị mara pụrụ ọ bụrụ nwa nwa ajụ ọya ajụ mọjọ nka imejie tab Satọde onye nwe ife ọ na-eme ka ọ jee mere biko ọ bụrụ nwa nwa ajụ ọya ajụ ka imechie onwe nwe ajụjụ onwe nwere ajụjụ onwe nwere ajụjụ biko enwe nwa ajụọ ya ajụ m ka anyị mechie
o nwere nwa ajụjụ ebe ọ na nwere nwa ajụjụ ndị anyị mara bụ ka ọ dị na-emecha